Ndị anyị ekene m unu. Aha m bụ Nwada Chinelo. N'ụbọchị nke taa aga m akọwapụtara unu otu m si were mkpụrụ akwụ nke bụ mkpụrụ osisi na-amị na Naịjirịa wee mepụta mmanụ anyị ji esi nri, ya nakwazi mvụvụ anyị ji emekwa ọkụ esi nri n'ala Igbo na akị anyị na-ata. Ihe izizi a na-eme bụ igbutu akwụ n'elu ukwu osisi ahụ. Egbuturu akwụ ihe ha ka 8 maọbụ karịa. Ile anya ị ga-afụ akwụ niile nke egbuturu. Akwụ anụnwa ọ dị yarị wee na-achakekwe. N'oge ahụ o nwere egwu anyị na-agụ mgbe ahụ anyị pere mpe, anyị ka na-aga ụlọ akwụkwọ. Osisi ọma tọrọ n'ala Naịjirịa, mma zụrụ ya arụ, anyị na-enye gị obiọma ya. Mmanụ nri ji esi nri, azịza anyị ji aza ụlọ, akị anyị na-ata ata. Egwu a bụ egwu anyị na-agụ oge ahụ. Osisi ọbara nnukwu uru n'ala Naịjirịa. Egbuchere akwụ ahụ, anyị abịa wepụchasịa ihe niile, igwe niile dị n'akụkụ ya, ekpokọtasịa akwụ anọ. Ukwu akwụ nke mbụ ahụ ekpokọtachara ije ya niile bụ ndị dachara n'akụkụ ya niile wee gbupụta isi akwụ nke mbụ. Nke a bụ isi akwụ nke mbụ na ije ya niile na efere ahụ. Mmemme ihe gbasara akwụ ọbụladị mgbe akwụ ahụ buru ibu nke ukwuu, ọ na-ebu aka, mana anyị ga-emerisi ya. Nke a bụ akwụ nke abụọ site n'ukwu akwụ nke abụọ Naịjirịa. Anyị kpopụtakwara nke ahụ, kpopụtakwaziri nke atọ, akwụ nke atọ. Ebupụtakwara m akwụ ndị ọzọ, nke anọ, nke ise, nke isii, nke asaa, nke asatọ na nke 9. Ọ bụrụ ofu ụbọchị ka e gburu akwụ ahụ, e gburu ya ụbọchị na-abụọ. Ya mere m ji wee yiri akwụ ọzọ. Nke a bụ ụbọchị nke abụọ, akwụ niile e gburu n'ụbọchị nke abụọ. Ekpokọtakwara ya. Mana tupu anyị na-aga n'iru, achọrọ m iwere ohere a kene Fada Peter Got Talent na ndị na-akwado ya, nke wepụtara chalenji niile nke a na-eme mgbe afọ 3 gara aga iji wee kwado asụsụ Igbo na omenala anyị. Ekpokọtachazie akwụ ndị a niile nke e gburu ebe dị iche iche, ekpokọtachazie ya ọnụ. Ihe ọzọ anyị ga-eme, nke ndị oyibo kpọrọ another step that we'll take, bụ ịgbọchasị akwụ ahụ ka o si n'isi ya pụtasịa. Ịgba akwụ bụ otu n'ime ihe ndị tara oke akpụ n'imepụta mmanụ. Onye mere ọ ji bụrụ nwoke bụ ihe na-agba akwụ, maka na aka gị niile ga na-agwa gị na ịgbara akwụ n'ezie. Ana m eme this particular palm oil production video maka na mgbe anyị na-agụ akwụkwọ praịmarị, a na-akụziri anyị oge ahụ imepụta mmanụ, imepụtakwa ihe ndị ọzọ site n'osisi ukwu nkwụ bụ otu n'ime ihe niile ndị Igbo si enweta. Maka na ọ bụghị naanị sọsọ mmanụ ka a na-emepụtakwa azịza nke eji azụ ụlọ. Imechicha azịza, mee ya uju, ile ya ị ga-elepụta ego dị na ya. A na-emepụtakwa akị nke eji eme ude, eji eme ụgbụgbọ akị nke eji esi nri maka ndị na-esi nri ọha. Ọzọkwa dịka ịbịa, nke a na-esi n'osisi nkwụ enweta bụ mmanya anyị na-aṅụ aṅụ, nkwụ enu, nkwụ ọcha, nkwụ eji abịa anụ nwaanyị, nkwụ eji eni mmadụ, eji eme ihe dị iche iche. Ịga n'ihu n'ịkọwara anyị maka otu esi emepụta mmanụ. Ihe ọzọ a ga-eme ma agbachasị akwụ ahụ bụ inwecha akwụ. Ọ bụrụ na ọ fịara arụ, mana ọ na-egbu oge nke ukwuu. Iwecha akwụ ọ bụrụ ihe dị mfe, maka na ụgwụ ga na-amakasị gị aka ma ọ bụrụ na akwụ ahụ ọ ka nwebeghị. Mana ọ bụrụ na akwụ ahụ enweela ọ ga na-aga siriri werere, mana ọ na-egbu oge nke ukwuu. Mere mgbe anyị nwetachara akwụ a bụ na ejije sinyezie ya, mana outside this video anyị siri akwụ anụnwa
in batches because o buru ibu and ite eji esi ya o buru ibu nke otu ahụ. So esiri ya nke izizi, sie ya nke ịbụọ, esiri like up to 6 pots. So ka a na-esi bụ ka a na-asụ a na-awụsa n'ala ka ọ juo oyi, maka na ọ ụbọchị ahụ a si ya ka a na-eme ya. Ọ bụ na ime akwụ mgbe ọ dị ọkụ, ị gaghị afụ mmanụ gị otu isi chọọ because mmanụ ahụ ga-esoro mvụvụ ahụ wee pụtakwa, kama ọ ga-apụta n'ụdị mmanụ usoro mvụvụ wee na-apụ. Ya mere a ji awụsị ya n'ala ka o juo oyi. Akwụ anụ a kịta o jucha oyi abịa sụwazie ya. So asụrụ m nke m batch by batch. mgbe m tinyere ọzọ bịa wụsa nke anụ na maka ojuwe ha bụ ede anyị tinyere n'ime akwụ mgbe anyị si anyị chọrọ iji eme achịcha bụkwa nri ndị Igbo. Anyị ga-ahapụ akwụ ndị aka ojuwe ọzọkwa. Ndị nke a bụ ndị agba abụọ, second batch English. So ndị nke nkịta ojuwe anyị bidokọsịwakwa ya. So ihe a bụ nke izizi mere juru ndị nke izizi mere juru ihe a bụ nna asọ na ahụ ya ebe nsụsị ya ndị nke esiri esi tata then eme mmanụ nka sie mmanụ nka ọsa ya emekwa ọzọ na ndị ka tinyere n'akwụ bụ ọzọ a ga-abanyezi bụ imezi dị akwụ properly. Agba ahụ nkịta a na-agbanye nnukwu mmiri n'akwụ ahụ. Mmiri ga-agbanye na ya ga-ebu ibu ọfụma, so ka mmanụ gị wee na-apụta ọfụma na-apụtasị ike. Ọ bụ na ịgbanyere mmiri ọfụma ọ rọọ arọ dịka ị na-esi ofe akwụ. Ya mere ga-eji wee gbajuo ya mmiri ka mmiri kara akwụ ọfụma. Ị na-anya na ihe onyonyo a ịfụ na ụfọdụ akwụ asụrụ asụ ka o wee bata n'ime ihe nji eme ya ka mmiri wee dị na ya ọfụma. Ya mere ị ga-eji wee gbajuo ya mmiri ka akwụ gị were gbaa mmanụ ọfụma. Ịgbajuzie ya mmiri ahụ ebidozie ya bụ mmemme ime akwụ. Nke izizi ị ga-ebido na-eme bụ na ị ga na-ewepụta mvụvụ ahụ, na-ayọpụtasị mvụvụ niile, na-ayọpụtasị, na-ayọ ya, ị na-apịcha ya ka mmanụ gị wee na-apụta ọfụma. Ị na-ayọ, ị na-apịcha, ị na-ayọ, ị na-apịcha. Ị ga-ayọpụtasị ọfụma, yọpụtasị ya ọfụma. Ọ bụrụ na ị ka bụ onye izizi, ọ bụrụ na izizi gị ime akwụ na okwero gị yọpụta, i weta ya dịka igwu were ya dịka igwu gbujisie ya egbujisi were ya na-ayọpụta ya. Ihe ọzọ ị ga-eme na ịyọpụtachaza mvụvụ ahụ niile,
chekie ka akwụ ga-adịgo ọcha ọfụma na onwerozi mvụvụ dị na ya ọfụma bụ ibidozi ikupụta mmanụ ahụ. Ị ga-ewere ihe dịka efere maọbụkwa na ị na-ekunye ya directly to the pot. Ị na-ekupụta dị mmanụ, ị na-ekupụta ya, ị na-etinye ya n'efere, ị na-ekupụta ya nwayọọ ị na-etinye ya n'efere. Ikupụtachazie ya bụ mmanụ, ị bịazie wụfụtazie akị gị ọfụma. Iwepụtachazie akị niile dị na ya, i werekwa mvụvụ ahụ nke iwepụta bụ na-amakwakwa ya na mmiri ahụ. Ị na-emepesị ya, ị na-apịchasị ya, na-apịchasị ya, mmanụ dị na mvụvụ ahụ na-apụtakwa na-abanyekwa na mmiri. Mmadụ dịka m na-apịchasị mvụvụ ugboro 3. Nke izizi ahụ m ga-ekupụta ya tupu m ekpopụta akị m. Nke ịbụọ m ga-ewere ya machakwa n'ime mmiri ahụ, kupụtakwa mmanụ dị ya n'elu, wee machakwa ya ọzọ, kupụtakwa mmanụ ọzọ, so that ka mmarụ na onwero mmanụ ọbụla so mbụ bụ mana na mmanụ m niile na-abanye n'ime ite. Imechazie ya, iwepụtachazie mmanụ gị niile, i were mmanụ gị wee sinye n'ọkụ. And ihe ọzọ ị ga-eme na isinye mmanụ gị n'ọkụ, ma hapụ ya pụọ, ị ga-anọrọ ebe ahụ maka na ọ nọkata mmanụ ebido gbaniwe elu, ọ na-agbani, ọ na-agbofusi n'ala. O bido gbofuwe n'ala, na were ngaji na-eku n'elu ka ọ hapụzi ị na-agbofusi until ọtụpuo, ganye na ọtụpuo were otu anụ wee tupu ị hapụzie ya gaa nọrọzie ofu. Ị ga-ahapụ ya bụ mmanụ ka ọ nọrọ na-agbọ ọfụma, mmiri niile dị na ya atasazie. Otu ị ga-esi mara na mmanụ ga-eghego bụ na ọ ga-achagharị, dịzie ka ihe tinye yabasị, ụfụfụ a na-afụtazi ya ọfụma dịka nke dị na ihe onyonyo a kịta. Nke a bụ mmanụ yegoro eghe, ọ na-agbọ dịka etinye ya yabasị ka mmanụ eji eghe ihe. Mmanụ gị gbọchazie, yechezie, ibutuzie ya n'ala, o wee zazie ọfụma. I werezie ya wụpụta, wunye ya na ebe kwesịrị ịwụnye ya ka ọ na-eju oyi
werezie oguru nke bụ ike mmanụ ahụ tesịsịsịa na mmụmụ bụ ihe eji amụnye ọkụ n'abalị n'oge gboo, ihe ndị Igbo jikwa afụ ụzọ n'oge anyasị. Ọ bụkwa na osisi nkwụ ka esi ewetakwa mmụmụ ahụ. Kịta anyị emesigo mmanụ ahụ niile, anyị na-ekunyezi ya na ihe anyị ji edosa mmanụ anyị. Ụmụnne m, ka emesịa, nke a bụkwa nke anyị ka ga-esi. Ime mmanụ ọ bụghịkwa n'ihe dị mfe chacha, n'ihi na ọ bụ oke ọrụ, ọ bụrụkwa n'ihe ofu onye na-eme. Ugbu a anyị emesịala. Daalụnụ nke ọma maka isonyere anyị n'emume a.